udo dịrị unu. Onye unu anọ n'ihe bụ Kemikal. Taa bụ afọ Satọde afọ. Ife a ga-eti unu taa bụ omenala general. Na mbido ka ihe bụ omenala. Omenala bụ ụzọ dị nsọ Chukwu kere ihe obodo mba ka ha si na-efi ka o si kee ka ndị ọcha na-efi abụrụ ka o si kee ka ndị isi ojii na-efi ka o si kee ka ndị Igbo na-efi abụrụ ka o si kee ka ndị Hausa na-efi ka o si kee ka ndị Yoruba na-efi abụrụ ka o si kee ka ndị Igbo na-efi. Omenala bụ nkụ dị na mba na-eghelu mba nri ọ kpatara nke ndị jidere befa. Mana ịbịa na ya taa duto n'ihe mebisigo ndị mmadụ zi omenala ka ọ dị n'ụka bụ ka ọ dị n'omenala ndị waya batago n'ime ya. Ịbịata ị ga-afụ ndị dibịa wayo fụ ndị eze nwaanyị wayo onye ọbụla na-achụ ego because ihe siri ike ka ma ndị Igbo na-ata afụfụ. So ihe dị na ya bụ na omenala ndị ga-adịrị ndị nke ya adịrị anyị. Ejina kọpi nke mmadụ mee nke gị nke Chukwu ka Chukwu si kee unu ka unu na-efie na-esota na-efie n'obiọma na ịga n'iru na ịdị n'otu. Udo dịrị unu.